na ya bụ amụma eji wee na-ekpokasị ụmụntakịrị dịgasị iche iche na-ebugharị ahịa oge ha tosiri ịnọ n'ụlọ akwụkwọ na steeti a ka ya bụ ụlọ ọrụ na-ahụ maka okwu gbasara agụmakwụkwọ sekọndịrị na steeti a ji nnọọ wee bụrụ ndị nke anọzi ugbu a wee na-egbupụrụ okpu maka ịzọpụ ya bụ agadaga ụkwụ. Ndị dum na-ere ma bịakwuzie ịzụrụ ahịa n'ahịa Ekenibo dị n'okpuru ọchịchị obodo Awka South bụ ndị nke kwupụtara nke a oge ha hụrụ onyeisi ya bụ ụlọ ọrụ na-ahụ maka agụmakwụkwọ sekọndịrị na steeti a Ọkammụta Nkechi Ikedugwu nakwa ndị ọrụ ya ndị ọzọ tinyere ndị ọrụ nchekwa dịgasị iche iche ka ha wụchara n'ahịa ahụ wee na-akpọkasị ụmụaka dịgasị iche iche na-ebugharị ahịa oge ha tosiri ịnọ n'ụlọ akwụkwọ. Ka Queen Anịgbọgụ kọchapụrụ gị akụkọ a. Ụmụ akwụkwọ ahụ ndị kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ sekọndịrị ka eduru gadenye aha ha na ụlọ akwụkwọ Ezike nke dị na Nibo, ebe ndị kwesịrị ịnọ na prima ka edukwara denye aha ha n'ụlọ akwụkwọ Obi Nwanne nke dịkwa n'obodo Nibo. N'okwu ha dị iche iche, ndị hụrụ ihe a na-eme bụ Oriakụ Salomi Okeke, Maazị Jideofor Ekemezie na Nnagozie Nwugagụ sịrị na ọ gbagwojuru ha anya ka gọọmenti ga-esi wee wepụta amụma ịgụ akwụkwọ n'efu site na nta akara ruo na ogogo sekọndịrị, ma ụfọdụ ndị nne na nna na ndị na-akpọta ụmụ mmadụ na-agakwa n'iru ịhapụ ha ka ha na-aga n'azụ afịa mgbe ha kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. N'okwu ya, onye isi ụlọ ọrụ PPSSC bụ Ọkammụta Ikedugwu gwara ha na ọ nwere nwatakịrị kwesịrị ịnọ n'ụlọ ma onye na-azụ afịa mgbe ọ kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ, ebe gọọmenti Ọkammụta Chukwuma Soludo megoro ka ịgụ akwụkwọ bụrụ n'efu na steeti a. N'okwu ha dịgasị iche iche, onye ji ọkwa board member na Awka Zone bụ Dọkịta Uche Okeke na onye jikwa ọkwa Supervisor Council na Awka Zone bụ Honorable Vera Atigwe kwuru na amụma ahụ bụ ihe ndị mmadụ na-eto, wee kwuo na o so na ebumnuche Gọvanọ Soludo nwere maka inye nwatakịrị ọbụla ezi agụmakwụkwọ. Queen Anịgbọgụ, akụkọ ABS.